ndewonu ụmụ Igbo. Asị m nke onye chiri ya zelo. Ana m ekene nwoke na-ekene nwaanyị. Tata bụ nkwọ, wee na-asị ka chi nkwọ tata kpọtara anyị ndụ, kpọtara anyị ihe ọma, kpọtara anyị udo na agamniru, ihe akụ akụ na ihe enwe enwe. Ana m ekwu okwu ogologo ndụ na arụ isi ike, udo bi n'iru, udo bi n'azụ. Asị nka ezumezu mmụọ niile anyị na-achụrụ aja na ndị ichie anyị chụọrọ anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ, mepela anyị n'ụzọ udo, ka ọmaka na-emela anyị ihe ọbụla anyị tiri aka ka ọ na-aga. Anyị gbuo n'aka nne ka anyị bute ihe ọma, anyị gbuo n'aka ekpe anyị ebute ihe ọma, anyị gbuo n'iru anyị ebute ihe ọma, anyị gbuo n'azụ anyị ebute ihe ọma. Asị m na anyị ga-apụta ife, anyị ya dịka echi. Anyị si na onye ọbụla fụla anyị gbawa aja ya were isi ya wee zere aja n'ụfọ ndụ ka anyị na-agọ, wee sị na ọ ya dịrị anyị ncha niile na mma. Tata bụ nkwọ, bọsị eke, bọsị orie, bọsị afọ, n'afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, nwada agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afọ ọfụma, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ebe ejedebere. Ọdịnala bụ ụzọ eziokwu na ụzọ ndụ. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee kpelu Chukwu, usoro ndị nna nna anyị ha ji wee kpelu Chukwu okike site n'ịkwụ aka ọtọ, wee mụọ ọzụzụ nwoke, ọzụzụ nwaanyị, bie ndụ n'ụwa a, chaa isi awọ, wee mụọ omume dị na chi ha, wee malụ chi ha malụ ha, malụ ndị ichie ha, wee na-agọ mmụọ, na-agọdosi mmụọ ike, na-efe Chukwu, maka na Chukwu bụ mmụọ. Eji m ohere a wee na-akpọkụ ụmụ Igbo niile, na-asị ụmụ Igbo ndị nọ na mba, ndị nọ n'ụlọ, ihe a bụ nnekwu ohere anyị nwa ga-eji wee na-achịta azụ na be anyị. Ihe a bụ ohere anyị ga-eji wee jụba ajụjụ: kedu ihe na-eme? Kedu ka ntọala anyị ji wee dị? Kedu ka ngwụla anyị si wee dị? Kedu ihe mere mgbe gboo? O nwere mmụọ efere agbapụtala azụ? O nwere ihe emelụ na-adịghị mma ji ngwurube nna m? Ị na-anya n'aka nne, ị bịa na famili a, ịfọ na ngwuru a niile onwero ndị na-aga n'iru, aka ekpe onwero ndị na-aga n'iru. Ọ bụrụ ihe ndị gboo metalụ, mebi na ndị gboo melụ gịnị na fa kpara ike, ma ọ na fa bụ ndị kịta gbapụtalụ mmụọ ndị gboo fere azụ, ndị gboo ji wee dị ebube. Ya ka m ji wee na-asị gị nwa bụ onye Igbo, ngwa ngwa na-achịtara azụ n'ọdịnala Igbo, the first thing you witness is peace of mind. Nke a bụ must. Na-achịta azụ n'ọdịnala Igbo, mewe ihe kwesịrị ime, chịkọwa mmụọ kwesịrị ịchịkwa. The first thing ị ga-eme experience is peace of mind. And onye ọbụla nwere udo obi, inwe ha na udo, ọbịa na reflect na ndụ gị, as in na-efeel that peace inside of you, n'ime obi gị. You mara that spiritually a lot of things have been taken care of. Ịga n'isiokwu nji maka ya wee bịa tata bụ eke, tata bụ nkwọ. Isiokwu nji bịa bụ ihe dị na oke ite, awele mmiri nakwazi awele arụsị. Ndewo. Onwego mgbe m kụziburu ihe gbasara oke ite. Yes, onwe mgbe m kụziburu ihe gbasara oke ite, ekwuru m na that video si na oke ite bụ ọgwụ agwọrọ ọgwụ ahụ, program ya for ịchụta ego. Ekwukwara m wee sị na mgbe ụfọdụ, most times ha na-eji human parts alụ ya bụ ọlụ. Ekwukwara m sị apart from na ha ji human parts alụ ya bụ ọlụ, alụsị alụ gị ya, asị gị na ị ga na-egburu ya nkịta, ma ị ga na-egburu ya ewu, ma ị ga na-egburu ya ebini. As time goes on, o nwere ike ọ naba gị efi, maọbụ ọ naba gị mmadụ. If you cannot be able to maintain this, you have problem. It is either na gị nwa
ọbara ala ma na gị nwụrụ anwụ or na return the worse than even before you even tried that thing. So akọwachara m uru na ahụm dị na oke ite. The only uru dị na oke ite bụ na ọ na-apọmpụ ego on one condition o ji apọmpụ ego. Ọ bụ na mmụọ so gị na agụụ ji ha na ha mara ihe ha na-eme. Otu esi nwe mmadụ na-eme yaga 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 ka esi nwe mmụọ na-eme yaga yaga yaga. Ịghọtago? Afụgo m so many people mere oke ite, yet they never saw the results, yet it has never been active for them. Ọ bụrụ na dibịa melo ha ma na onye melo ha amaghị eme, but because na mmụọ so onye ahụ siri ike, o meghani ya, o mebie ya. Such people na-ekwu okwu ya, ha jee gwọọ ọgwụ dịka na ndị ọzọ na-azụ afịa nke ha anaghị emove. Other people ejiri ọgwụ na-azụ afịa, ha jee gwọọ, ọ nara work. Such people ịkwụọ ha nshi, ọ nara work. Such people ịkwụọ ha aja, ọ naghị work. Hello? So ekwuru m si na ndị na-eme oke ite bịa gụwazie ha afa dị iche iche. Onwe ndị gụrụ ha nke okuku gịnị, onwere ndị bụrụ nke ha nne ite, onwere ndị bụrụ nke, onwere as in so many names ka ha na-agụzi ya. Mana ihe ha na-eme unu, the more you look the less you see. Ekwuru m okwu wee na-asị unu na ọ bụrụ ihe niile pụtara si na ha bụ dibịa. And funny enough, ndị a na-abụ ha fụ ndị dị real, ha na-emepesili ha anya. When they jam the fake people, they relax and they deal with them. So you have to be spiritually sensitive enough to know when you are dealing with the wrong person or the right person. And when you meet the right person, please don't take such person for granted. Maka no nwere why. So oke ite abụrụ ife dị mma na mmadụ ga-eme. Oke ite abụrụ ife dị mma na mmadụ ga-eme gịnị? Mmadụ ga-anọkata zonye okwu ya na ya, maka na o nwere severe side effect. And ihe dị n'oke ite dịka mmadụ ịgba ashawo ma mmadụ ime ịgwọ ọgwụ ego. Let me just say ime ashawo godu ka anyị uzuo nke ahụ. Nwaanyị na-agba ashawo nwee a friend ya na ya na-abụ dị na mma na anakarị ya, biko help ọnụ m nyere m nka. She would like to introduce you to that thing. One, she can't be hustling and you be eating. She's not a fool. Two, she wouldn't want only herself to be seen as a prostitute. Ọ ga-like inwe friends, ndị otu, ndị ya na ya na-abụ na-alụ ofu ife, so that when they direct her to a prostitute, or mambo so say bear the name, other people will bear the name. A lot of ndị dibịa na-alụ oke ite never meant to. Ọ maka na ha bidoro ọlụ, ọ naghị agalụ ha. They were not patient enough to make sacrifices, to sow seed, to visit entities, to align themselves with forces and hustle. They wanted it quick. And many of them went for okite. They brought it home. It started bringing clients to them. Then they started introducing their clients to it. So that is all I will say for now about okite. Mana ịbịa sie na oke awele alụsị ma ọ bụkwazi awele mmiri. Ihe a bụ ihe dị mbụ wee dị. Awele mmiri na awele alụsị dị mbụ wee dị. Ndị gboo na-eme ya. Simply ka nkwuwala gị awele alụsị na awele mmiri ka ihe esi wee ghọta ya. Ma ọ bụrụ na ị chọrọ ime ya n'aka gị, ọ bụrụ iwu na dibịa ga-emelu gị ya. Ịghọtago? But ọ bụrụ na ị nọghọ nso mana ịma ndị disposed ime ya, dibịa ga-eme nkwalụ gị ya. Ịghọtago? Ihe dị na awele mmiri. First, awele mmiri bụ ije n'ihu mmiri wee chụọ aja gọọ ọfọ tupu nyere ihe dị ndụ, preferably ihe dị ụkwụ ịnọ, wee nwe agreement with mmiri ahụ. If you do this for me, I will come back to thank you. Onye nwere ike iji ọkụkọ na ngwongwo ndị ọzọ wee jee na mmiri ahụ wee tupu nyere ya wee sị, if you do this for me, I will come back to ihe nwere ụkwụ ịnọ.
onye ọ bụ awele mmiri. Mmiri ahụ ga-eme gị n'ebe ọ bụla ijele ụzọ ga na-aga. Amago m a lot of rich people bụ ihe a bunyelu ha ike. I know so many of them. They are not into charms. They are not into okite. They are not into ogwego, yet they are prospering. Ị nwere ike ịgba ya n'afa, ị mara ma mmiri be nna gị ga-aza gị okwu a ma ọ bụ na ị chọọ imi ya n'aka gị ka mmiri ikwu nne gị. But in a situation na ị chọrọ imi ya with entity no outside, or na ị nọrọ n'ụlọ, dibịa can as well consult afa for you, malụ mmiri ọ ga-eje nwunye ya wee melụ gị such thing ka o bunye gị ike. Enwere so many people ji ha wee kpee ego. This is not a matter of come and submit this person. It's a lie. Ihe a ka na-akpa awele mmiri. Ndị gboo dịrị mgbu mebia. Ndị gboo dịrị mgbu mebia. But now we no longer want those process. We want it quick. Nobody wants to sow, but everybody wants to reap. Onwere onye chọrọ ịchụ aja mana onye ọbụla chọrọ iri uru dị na ịchụ aja. Ịghọtago? And ekwuru m ihe gbasara awele mmiri. Before ịma awele mmiri ọlụ ọrụ gị ọlụ ọfụma. First of all, ị ga-alụ ọlụ mmiri gị. Ọ bụ na ị chọkwa ọlụ gị ọlụ, ị ga-alụ ọlụ mmiri gị na ndị mmiri must be gịnị na mma before i jee na mmiri jee mee awele mmiri. Ịghọtago? I hope you understand this. Then, ọ bụ na ị chọrọ ime awele alụsị, you still need to do afa. Ka ị malụ ma awele mmiri ga-aka sutu oge ka awele alụsị ga-aka sutu oge. Now, awele alụsị, before ị ga-eme awele alụsị, first of all, imego onwe gị identify with alụsị so gị be nna gị na n'ikwu nne gị. Ọ ihe dị mkpa na ị ga-eme. Onye ka nji wee na-ekwu ngwa ọbụla nna si na-agbara aka abụọ odogwu. Ya ọ bụ na ị nwere obi eji achụ aja, there is no way ị ga-esi wee make ya n'ọdịnala Igbo. For you to make it in ọdịnala, you must be willing to ị na-eme gị na-achụ aja. You must be willing to ị na-eme gị na-achọ mmụọ ya na-eji enye ihe. Ka a na-eme gịnị ka ezugo nwe ike zukwuo, nwee agreement na-apụrụ gị ije. Ị na-aghọta? Then before ije ma awele alụsị ka nsi ekwu before, first ị ga-eme sure na gị na mmụọ alụsị dị be nna gị na ikwu nne gị dị na mma. Ọ bụzikwalụ na ịchọ ije ebe ahụ jee ma awele alụsị gị, fine. It all depends on you. Ọ bụ na ị nwere dibịa nwere nnukwu alụsị ọ ga-eji wee mere gị awele alụsị, still fine. Nke a bụrụ do or die. Mana instead of gịnwa ije ma awele ije me okite, why not try either of these two and thank me? Try it. Kete na anata December, ibebia mee Christmas, ị na-eje ụka agụ mmụọ. So kete na anata ibebia mee Christmas, why not give this a trial? Try go di ha. Fuka next year ga-esi dị gị. After you might have settled all your entities, try go di ha. Ma look at this year na-aba ga-esi wee dị gị. It's not by going for charm. Those things used to fail. Yes, used to fail. Mana when you feel the can you will again very, very important. I can book way kegi wada abaroma uzomiri chitokana mo yimbaso zomo ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Ka nsi kwuo na mbụ na anyị na-agba afa, anyị na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyekwazili ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Onwe ajụjụ nwere ịjụ gbasara ihe ndị na-akụzi ma ihe nkụziri taa ma ọ bụ ihe ọbụla gbasara ọdịnala, biko dere m ozi na my WhatsApp number na 07037311663 ngwa ka emesịa.